na ụmụnne daalụ unu n'anya unu ga-afụ edemede anyị dị ọ bụ matchmaker Chukwu kwulie n'akwụkwọ nsọ na Genesis 2:24 si ka anyị gaa nụọ di na nwunye baa ụba mụọ ụmụ ọ bụ na di na nwunye ka esi eme ya unu n'anya unu ga-afụ jisi na ike ka unu nụọ nwanne anyị nwaanyị o nwere agwa dị mma o nwere obi umeala ọ bụkwa obedient kedu obedient boys bịanị nụọ obedient ladies unu ama regret daalụ anyị unu afụlia na edemede nwanne anyị nwaanyị dị n'afịa unu fụlia Deborah 38 years old ọ bụkwa graduate wow ọkwa graduate a na-achọ achọ kedu ụmụ nwoke na-achọ graduate ọkwa graduate a na-achọ achọ ọ dị open na-ekwu ya ọ sikwu na ọ bụ AS ifugie so ebulu AA bịaba ọ dị dark in complexion ebony black ọ bụrụ ndị a na-eji ude mebicha onwe fa merụcha onwe fa arụ ọkwa ifuru onye ọbụla na-etu ude kwụsịkwu ya ọ dịrọ mma o sokwe na fake life mana nwanne anyị nwaanyị a ifuli ya ka obi fake life mba onye debela onwe ya ebony black ọ na-achọ nwoke dị afọ one 40 to 45 ka ọ bụrụ nke ya kedu onye bụ ọkpụkpụ ngụ ya bịa debe na edemede a Ndewonu chai unu fi ihe o kwuche na edemede ahụ ọ dị 38 years old ya bụ ịdị njikere ọ bụkwa sọ ndị dị njikere ka anyị chọọ anyị achọkwa ndị playboys ịnụ ọnya ihe enwe aṅụrị ka esi eme ya bụ kpọọ ọnya n'ekwentị ịkpọ ọnya n'ekwentị unu kparịta ụbụbọ unu kparịtacha ụbụbọ unu jee ebe dị cool unu jee kọwaa onwe unu kọwacha onwe unu mụọ onwe unu so ọnwa ịtọ unu nụọ di na nwaanyị o nwere ihe unu na-amụpụta ọ bụ Chukwu ka di na nwaanyị dị n'aka sọsọ Chukwu so ije n'ebe ka ị na-echetachi ị na-ere anya like anya gaa n'iru ozugbo ọkwa unu fụlụ akụkọ nkọ n'ụtụtụ a ịdị na arọ ka ịrọtachacha ihe dị mma ịdị na arọ ka ịrọtachacha maka na ọ bụrụ ọsọ gị nwe ụwa ifụkwara na onye nwe brighter future gaba Chineke gọzie ọnọdụ unu Chineke ga-agọzikwa gị maka na Chukwu si na onye chọtara nwunye chọtara ezigbo ihe anatakwa ngọzi si n'aka Chineke ngwa ka emesịa